UPU India branch. UPU India branch. Umwezanam Progressive Union. Anyị bụ Umweze. Subscribe to our YouTube channel. Osisi ọjị na-epula onwe ya chukwu ana-akụrụ ọjị akụ unanụgo na ana-akụrụ ọjị akụ maka nne m mụrụ ụmụ mbido iti egwu n'anya na nwere onye mụrụ egwu n'aka ya ibe jisi na ana-akụrụ ọjị akụ bụ maka na a na-achọrọ nweze achọ na mba ibe na mara nweze n'ogbo okwu maka na onye nne ya kwụ n'ọgbọ n'ọgbọrọ mgbe ikpe ga-amị ya n'ama nwa ozie ugebe mmanwụ abata ete ugebe mmanwụ abata ete orimiri abago mụ na mmanwụ egwu malimara ugbo Sunday nwa ozie ugebe osisi ọjị na-epula onwe ya mkpụrụ ọjị na-ejila aka ya puo a na-akụrụ ọjị akụ a na-akụrụ ọjị akụ maka unu n'anya n'ọfịa na-enwere osi rili nọ n'ọfịa apụlụ bụ osi ọ na-amị mkpụrụ eji enwe ego mana mmadụ na-akụ apụlụ akụ ntị alịkwa enwere osisi ọjị ka eji ekpe ekpere ọjị ka eji akọta ndụ n'ọnya ka eji akpọ chukwu ma mmadụ na-akụ ọjị akụ ịfụgo na a na-akụrụ ọjị akụ osisi ọjị na-ebula onwe ya ngebe achọghị imelụ unu mmanwụ ka atalụ na ịta n'egwu ekpili maka na egwu malịmarụ yesisa ụlaga onye ma a na-akụrụ ọjị akụ a na-akụrụ ọjị akụ ọbụla ndị ka egwu na-akpọzi chimọbụla ndị ka egwu na-akpọ ugebe ọbụla ndị ka egwu na-akpọzi anyị abazia n'afọ nnụnụ anyị efeidefelu ndị a kwụsị agbata obodo nwekwudo ndị nwe ya anyị nwekwudo mmụọ eze n'ikpo ọbụna mmụọ eze kalịla akalị ịnanya ndị were ego nọ n'imebe ndị gwụrụ akwụkwọ nọgwụ ọfụma ndị chiri echichi riri nne aga mekwuzi nne ya ala ibe ya anyị wee na-akpọsị ọchịagha ọchị worldwide ọchịagha na egwu anyị ka anyị na-etinye egwu anyị na-etili onye bụ mmanwụ egwu anyị na-etili onye nweliba Super Naija nwaitila mgbolo Super Naija nwaitila ọkaf ọchịagha na ịga dị nke bụ chiemana n'India nke na-edekọta UPU anya n'India ọchịagha na ibuka ọchịagha dịka mmọnwụ ọchịagha dịka igiliga onye chimalaza na nwa ịlalụ ndị abute ike ọchịwọ yesisa
Emeka Eze Bilo Ana-Emeka Ishi Ana-Eliakụ get money chop money money come that is the way. Eze Bilo Ana-Eliakụ nwa Emeka Ana-Eliakụ Emeka ezi oyi mụ ọkwazikwa egwu mụ na nga iyi nweli sikonyela ọtọ ruo Lagos mesive dị ya mma sizie Lagos nwe naba ndị ya afọ nnụnụ nke ose naba Ana-Eliakụ ndị ejibili n'India anya gbawazani Friday nwezi Olisa provost anyị ka anyị na-akpọ maka na ọnya bụ provost UBU India branch Chomam Ugaba ugebe hugola na-akụrụ ọjị akụ osisi ọjị na-ebulu onwe ya onye na-eji agwatụ amịra nwa Igbo nkike egwu na-akpọzi amịra n'India amịra dịka amịra nwa Igbo mmanwụ amịra nwa Igbo dogwu ama eji agwatụ ndị India unuka egwu na-akpọ maka na ọkwa unu lekwala le UBU India branch Chinedu Emeka onye ọmama Chinedu Emeka Agogo BRO UBU India branch ọ ga-abalị gị kedụzi maka Mmeze Ifeaka aka Agunne Wan Nanam mana India gị nọ onye ọma na Chineke nna gozili gị egozi Agunne Odogwu Agunne Mogo na ịga dị yo Agunne Mogo na tabasị ya na ugebe n'ebe akwa Agunne ikpe na-amara nwa eze n'ọgbọ anyị nwee na-ekwu egwu n'ike Igbo gwuo Vice Yesisa kedụzi maka ike gbuna m ike m egwu ọlọ ike m nwanne m ike gbuna m ike titi oyi Vice Chairman UBU India branch ọ ga-abalị ike m egwu ọlọ na ọ ga-adịla gị mma oyi ọma na ị ga-adị ike m mụ na anyị bụ nwanne ma ife adịrị ọka nwanne ile ji eme ọgọ bụ maka echi anyị nwere ekele onye achana m Emeka Dos Secretary UBU India branch onye achana ọgba Emeka nwanne bụ nna dike gị na chi na-abọ dị na mma anyị nwa na-akpọkwu Jude Emeka Treasurer India branch UBU ndị India kalịla akalị ụmụ eze na na-achọrọ nwa eze achọ na mba ikpe na amara nwa eze n'ọgbọ onye ndị bụ eze ga-abụ eze kedụzi maka Anthony Titus Ifezuo Patron UBU India branch aka Anaya Anthony Ifezuo ọnwa kabosu ka egwu na-akpọzi Gentle Lion nwanne Chinedu iwu ọra Gentle Lion ọnwa kabosu bụkwa mmiri maka ịma na mmiri na-enwere ilo kedụzi maka Edechia Ọbọrọ akpọ ilu ugebe a na-akụrụ ọjị akụ osisi ọjị na-ebulu onwe ya mmiri mmanụ ugo wụli arụo osisi ọjị na-ebulu onwe ya
anyị ka nọ n'India anyị nọdụ n'India na-emeli India mmọnwụ ugebe nwa mma ozie Chukwudi Obiora ka egwu na-akpọzi egwu anyị na-etili ndị jeliva egwu anyị na-etili ndị butelika egwu anyị na-etili ndị lile iwe a na-egwu a na-eme a na-akụrụ ọjị akụ ụmụ eze ga-adị ụmụ eze na ọbụ unu bụ isi Chikeluo Ọkafọ akpọrọ nwunye akpụkpọ nwanne Supa Naija Mbolo Chinedu Onyekwa Chinedu n'India Ebube Dike Chinedu Ọkanwa Chinedu Ịba na mara nwa eze n'ọgbọ Chinedu a na-akwụrụ ọjị akụ Odiniba gwa ala n'ọzọhwe Odiniba gwa ala na tawazi ya na ugebe n'ebe akwa ndị dị amụ na unu na-abụ ga-eme manya bụrụ ọgụ manya bụrụ mgba ibe nketili unu ga-abụ egwu ekili Ifeanyị Chukwu Nnekwe ịma na Ifeanyị rọ Chukwu ọka nwa ọ ga-abalị a na-akpụrụ ọjị akụ mmadụ na-akpụrụ ọjị akụ n'ọhịa osisi ọjị na-etila gị ya ugebe mmanwụ abatete Ịlarị Chibata Okeke Onowu na India nwanne m Ịlarị ngịga egwu na-akpọ Ịkpa na-amara ọnwa eze n'ọgbọ Financial Secretary UPU India branch a na-akpụrụ ọjị akpụ osisi ọjị na-ebulu onwe ya anya kpọba Izichukwu Itetobigi isi nwa mama Izichukwu Ọkafọ Iteto nwanne Ekwenze nna iru Iteto n'India Nezioni Samson ka na-ayọ Chukwu aka ọgbaba ya asa odogwu n'izu n'ukeme ndị ejibiri n'India Yesisa Ọlaga a na-akpụrụ ọjị akụ osisi jiri ebulu onwe ya onye ka Okeke eze nwanne m onye ka Okeke eze onye ka Okeke onye ka na a na-akpụrụ ọjị akụ a na-achọrọ nwa eze achọ na mba weze pụta ibe amala kedụzi maka Egbunike Ifeanyị daalụ ọfọma Nwachukwu nwa Jizọs nwanne m ọfọma Nwachukwu ọfọ UPU India branch anyị wee na-elotezikwezi nwanne m Emmanuel ọfọdụisokwe na ibili ọfọzọba Chukwu Emmanuel nwa ọfọzọba ndị India unu ka egwu na-akpọ anyị si mama n'ụlọ UPU India branch niile ugwuru jijekwu na ụ ga-eji nata ibe na-ekere ime mmadụ onye si na ife ga-eme unu isi ya ka ọ ga-eji bu unu jebe ije awala unu naba ije awala
zuru ka eme ọkwa nụlela ala gbogbo ụmụazị ebuka eze dike ụmụ eze obodo dike kwenu ya anyị ya yesisa chọmmem ugaba chọghị manụ nụ mmanwụ UPU bịanụ ka mụ na unu gbalie egwu ekpili na-enyezi m nsogbu egwu ekpili a na-enyezi m nsogbu ekpili na-ejuzi m nla ma ọ na-eme ya ụlọ ahịhịa supa ọbara nwa itili ọka afọ nọzikwa nso mgbe ị ga-esi ndị anata ị ga-ekwunye m moto duto n'ikwere m ya na nkwa moto m ga-eji tinye bụ egwu ekpili ka ọ nwee gwa mụ na ụlọ omume mmemezikwa ịkọlọbịa egwu nwa akalụsi aba na-asụ ya nri n'anya na ndị mmadụ na-ekwuzi n'ọbụrụzi m titere egwu ekpili na nam adaka na-esi onye nwere igbo bongo ka nkanaka na-alụ egwu ma injinia ifeanyị kwụbọ dike ha kwụbọ ịbụzikwa na orimiri atụ nnu maka na abịa n'ọlụ a asị kwube egwube agụba ndị mmadụ etu esi alụ egwu ọfụma ọ bụ na agwụ ya nọ ifeanyị nwa mama ọ bụla onye ilo na-akpụ anya na-akpụrụ ọjị akpụ ọrụ ịlụrụ n'origo nne ọlụ dị mma nwere ụgọ dị mma ifeanyị nwa mama injinia anyị na-achọ nwa mama nacha lụbanụ Chineke nyere gị ya n'aka mana ebe anyị nọ bụ India branch anyị na-emelu ndị India mmanwụ achọ m ịgwa ndị India okwu ejebe na mbọ kwamala nwa bụ nwa obodo kedu ife unu na-eche ọ bụ onye ka unu na-eche unu na-enye ndị India Igbo niile juru n'India eju ndị batara zava nna mụrụba mmụ eze unu gazazikwa ava nna ka njuwa ikpe na mara nwa eze n'ọgbọ ọ bụ onye ka unu na-eche Supernaija onye ka unu na-eche tukwujegwa ọgwụ maọba nwata kwacha ka osolo gara n'ihe nwata kwacha na India hey ugebe mmanwụ chimu chọmmem ugebe mmanwụ chimu ịfụgo na ana akpụrụ n'ọdị akpụ osisi ọdị na-ekwulu onwe ya chakol ọchịlịmma ezigbo nwa m dala ọrụ ọchịlịmma nwere egwu agaba nwụsị mụ nwere egwu gaba ifeanyị kwụbọ unu asị mụ nwere egwu gaba n'iru ndị ịkpanụ ga-agbakwa egwu ma ọ ga-achakwakwa mụ na ndị India omume ọya ekwe na ndị ndị omume iwu chọmmem ibe na-akọrọ na basa India ibe na-akọrọ ibe ọ na-adị maka ụmụnne m ndị India si na mmụ eze nna m konyiri wee banye n'afọ nnụnụ fafegide foluo n'India kwụsịzi ya onye ọbụla chọba ibe ọ ga-eli maka ọchọ nke ya na-enwere ilo Supernaija ọgịlịga ọwụwa Supernaija mmanwụ bụla bụ nwoke afọ natala na ugebe na-akpọ gị na ugebe na-akpọ nwanne ihe maka ibe adịrọ ka nwanne chọmmem ugebe chọmmem ugebe kiri ugebe chọmmem ugebe seliva ugebe timmem ugebe
Umwezanam Progressive Union na India. Umweze n'ọbụ unu bụ isi. Unu afụgo na mmadụ na-akụrụ ọjị akụ. Agwalele gbuo m n'egwu. Agwalele gbuo m egwu. Egwu ebili na-enyezi m nsogbu. Ibe jizi na na-akụrụ ọjị akụ Sọnde nwa mmozi ya arọbụla akụ ka na-ebu m. Maka nne m amụmụ n'ụwa mbido iti egwu. Tiegwu arọ na abụ tiegwu arọ ịtọ. Mgbe anyị na-ebido egwu ebido, ibe anyị na-eti bụ egwu ọkpọkọlọ. Sọnde etikete egwu ọkpọkọlọ, Chike n'ụwa wee kpọ m. Ọsị m Sọnde m gbado egwu ahịa. Achọ m iji egwu alọte nwanne m na-ale mmụọ. Enyi na-abụ ọgwụ ide. Hey! Alele egwu m. Agwalele egwu m Sọnde nwa ugebe ngwaba agwalele maka enyi abụ ọgwụ ide. Maka enyi ọgbatụla enyi akwụwo. Ọ lụrụ ọlụ ọfụma. Tie egwu etu kwesịrị ka o tie egwu. Kama na enyi atọrọzi atọ n'aba. Nwa jụbọ gịnị ka na-emezi ibe a? Kedu ibe ọnwụ ji egbusisi ndị egwu? Anyị ga-etizikwu egwu ka m jụa. Egwu atụba Sọnde nwa ugebe. Abọgwụ ịnọlụ ọnọdụ mma. Enyi nọlụ ọnọdụ mma. Ka ochele mgbe anyị ga-abụ n'obi Chukwu. Abọgwụ ugebe n'ebe akwa gị. Kedu ibe mere Sọnde ji ebe akwa maka enyi? Maka bịanụ n'ọma mbala. Yutu ndị tile egwu ma ndị highlife ma ndị egwu ebili. O nwere onye ga-eti ka ọgbatụla enyi. Itie ka ọgbatụla enyi, ị ga-agbapụta ka enyi. UPU a na-akụrụ ọjị akụ. Osisi ọjị na-epu n'onwe ya. UPU nwasa dị efu na mba nwa nụlịa. A na-akụrụ ọjị akụ. Osisi ọjị na-epu n'onwe ya. Mmiri mmanụ gosali arụ. Mmiri mkpu maka egwu na-akụrụ. A na-akụrụ ọjị akụ. Osisi ọjị na-epulu onwe ya. N'elu ụwa anyị nọ n'ime ya. UPU a na-akụrụ ọjị akụ. Nwasa dị efu na mba nwa nụlịa. Unu jesie n'unu ga-anata. Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.